Obinigwe gozie ya ma nwa m ego ogologo ndụ na-arụ isi ike. Okwuluora ndị Igbo na ọlụ na-alụ n'elu nwere ike Igbo na-alụ ya ka Chukwu talụ ezi nwa ụgbọ ka na ga-adị Okwuluora dara mbazaza ọlụ Chukwu ji ga-alụ n'elu nwere ka nne Obinigwe duweghị nwanne m Olisa gọzie onye na-emere obodo ibe ọma Chukwu gọzie onye na-alụlụ obodo ọlụ ọma gozie ya ma nwa m ego gozie anya Okwuluora ndị Igbo ezi nwa ụgbọ ka daruo Olisa gọzie onye na-emere obodo ibe ọma Chukwu gọzie onye na-alụlụ obodo ọlụ ọma Obinigwe gọzie ya ma nwa m ego Olisa gozie anya Obinigwe gị gozie anya ya enyi ibe akụkụ ibe nwenwe Olisa gọzie onye na-emere obodo ibe ọma Chukwu gọzie onye na-alụlụ obodo ọlụ ọma Obinigwe gọzie ya ma nwa m ego ogologo ndụ na-arụ isi ike. Chukwu gozie onye na-emere obodo ibe ọma Olise gozie onye na-emere obodo m mmadụ dị n'iche nwere ndị Chukwu na-enye onyinye n'elu ka va na-enyeli mmadụ aka nwere ndị bụ pastọ mana ha na-enye aka n'elu nwere ndị bụ dọkịta so ibe ebe a na-achọba akpaba nwere ndị bụ lọya va na-enye aka n'elu imirikiti na-achị Naịjirịa mana va na-enye aka o nwere ife gbasara ife na-enu na ndị ha na-achị ọchịchị ka mma Okwuluora ndị Igbo niile ya bụ onye Chukwu ji azọ Igbo ndụ ọzọ Igbo ndụ n'ịgadị Okwuluora ndị Igbo ya kene imirikiti ka ọzọ lụọ ndụ agwa ọbakidinio na kpamkpam imirikiti ka ọ gwọrọ ndụ o nwere ndị ọzọ edujebe obodo oyibo emeba kidney transplant badị nduve nnata Naịjirịa ụfọdụ ka emeli na Abuja vadị ndụ na-ekwu okwu wenemayo ndị Igbo niile ndị Igbo ndị nọ n'ụwa niile ka gbakọ na aka ọnụ ka enyela Okwuluora aka Okwuluora ndị Igbo ka ọ lụọ Charity Organization Center ebe ọ ga na-azọ ndụ ka lụọ nnekwute ụlọọgwụ n'afọ Okwuluora ndị Igbo n'Igedi onye Chukwu ji alụ ọlụ adala mba ọlụ ị na-alụ
n'elu eriga obi n'igwe duwe gị nwanne Olisa gọzie onye na-emere obodo ibe ọma Chukwu gọzie onye na-alụrụ obodo ọrụ ọma obi n'igwe gọzie ya ma nwa m ego ogologo ndụ na-arụ isi ike ka anyị na-ekpere Okwuluora ekpere n'ọrụ na nnu n'elu eriga Olisa gọzie onye na-emere obodo ibe ọma Chukwu gọzie onye na-alụrụ obodo ọrụ ọma obi n'igwe gọzie ya ma nwa m ego ogologo ndụ na-arụ isi ike haba obi n'igwe ya na Okwuluora ndị Igbo akala ka eji azọ ndụ n'elu ụwa anyị ga-echi ya ozi Igbo ndụ naanị Igbo niile o nwere onye ọ na-akpụ wepụta kwuo okwu ga-enye ntị ndị ọbala ọkala ya erike oluomachukwu ji alụ n'enu erike Okwuluora ndị Igbo n'ihe dị nwanne m ibe mekọrọ gị n'ụwa nwa ịgadị ogologo ndụ ka nka ndị na-enwere ụlọ ị na-enyelire aka ụfọdụ ndị na-anara agụ akwụkwọ ị na-emebe agụ akwụkwọ ndị nwere kidney problem ị na-azọba kpadịrị ndụ ndị nwere liver problem ị na-emebe kpadịrị ndụ Okwuluora ma ndị nwere kansa wọlụ na-alụ n'enu eriga ma ndị nwere tumọ Okwuluora na ndị zọrọ ndị eriga mmagụ na-eyali ibi ya mmagụ na-eyali ibi ya jizikwa ike n'ọlụ na-alụ ada na mba Okwuluora ndị Igbo niile ọ na-abịa ije UK Igbo niile ezuwo maka na abụrụ Okwuluora maka ọlụ omenalụ obodo ọ bụ n'ijeli Igbo niile apụta n'igwe ma ndị na-abụrọ ndị Igbo maka ọlụ omenalụ n'ụwa eriga Wasị m kwuo uche m Okwuluora ndị Igbo emeghị gọvanọ Okwuluora n'ike ma ọfụma ezigbo mmadụ na ọdịghị n'ime jisikwa ike ka izeme ị na-esi Okwuluora anya ọ dịsịa quiet ịgbaka uche mile dị na mpaka Okwuluora ndị Igbo ya ekene ivomi na-eme n'ụwa eriga Okwuluora dịzi ike Emmanuel Onyekachukwu Oko ezi nwa Ugbo ka dalụkwa Olisa gọzie onye na-emere obodo ibe ọma gọzie ya ma nwa m ego Olisa gọzie ya ogologo ndụ na-arụ isi ike Chukwu gọzie Okwuluora ndị Igbo niile oke mmanwụ Olisa gọzie onye na-emere obodo ibe ọma Chukwu gọzie ya onye na-alụrụ obodo ọrụ ọma Olisa